Ndị be anyị, ekele m unu, kelesie unu ike. Tata, ilu anyị ga-atụ bụ ilu onye ọbụla kwesịrị ịma, n'ihi na oge ụfọdụ anyị na-eche na ọ naanị anyị bụ ihe na-agabiga ụfọdụ ihe na ndụ, na ndụ nke anyị dị iche, akụkọ nke anyị siri ike, ihe niile bụ n'isi anyị ka ọ dị. Mana ilu anyị taa sịrị, ngwere niile makpu amakpu amaghị nke afọ na-arụ. Ngwere niile makpu amakpu amaghị nke afọ na-arụ. Ihe ilu a na-akọwa bụ na ọtụtụ ihe ị na-eche na ọ naanị gị bụ ihe na-agabiga ya, onye ọbụla ị hụrụ nwere nkata nke ya o bu. Ọ ihe bụ ndụ, ọ ka ndụ si dị. O nwere onye ị ga-ahụchasị sị na nke ya ka mma n'ụwa, o nweghị nsogbu ọbụla, ihe niile ọ chọrọ na o nwere, n'ihi na o nwere ego, nne na nna ya ji ego, amụnyere ya na akụ na ụba. Mana ọ bụghị naanị akụ na ụba bụ nsogbu ndị mmadụ na-enwe. Ị sị na asị, gaa n'ụlọ ọgwụ ka ị hụkene ndị nwere ọtụtụ nsogbu. Gaa n'ọtụtụ ezinụlọ ka ị hụ na o nwere ọtụtụ ihe dị n'ezinụlọ ahụ abụghị naanị ihe gbasara ego. O nwere ebe udo adịghị, o nwere ndị bu ọya, ọya nke a mụnyere ha n'ime ya abụghị na o nwere ka ha si wee nweta ọya nke bụ na o nweghị dị ngwọta. O nwere ọtụtụ ihe, o nwere ọya anyị naghị ahụ anya nke na-emetụta ma echiche na agwa, ọtụtụ ihe. O nwere ndị bụ na ebe ha na-agụ akwụkwọ ha agụtaghị. O nwere ndị bụ na akwụkwọ ha gosiri na ha na-achọ. Nsogbu dị n'ụwa, onye ọbụla nwere nkata nke o bu. Ọbụladị na ọ bụrụ na ọ dịzi gị ka na nke gị kachara njọ, jiri nwayọọ, maka na ngwere niile makpu amakpu, anyị amaghị nke afọ na-arụ. Onye ọbụla nwere nke ọ na-agabiga, onye ọbụla nwere nke na-esogbu ya, onye ọbụla nwere nke na-eme ya ọ naghị enwe obi ụtọ ka o kwesịrị inwe. Ndụ n'onwe ya bụ akụ, onye ọbụla na-akpa ya ka nkụ. Ị ga-ejisi ike wee chọọ ya bụ ọṅụ ị na-achọ n'ime onwe gị. Chọọ ihe na-akpalite gị mmụọ, chọọ ihe na-eme ka ụkwụ kwudosie gị ike n'agbanyeghị ihe ọbụla ị na-agabiga, n'ihi na ngwere niile makpu amakpu, anyị amaghị nke afọ na-arụ. Aha m bụ Amarachi Atama. Nke a bụ ilu anyị nke taa. Ekele m unu.